Ndewonu. Anyị ma na asụsụ Igbo bụ otu ihe pụtakarịchara ihe eji wee mara ndị Igbo, nke mere na ebe ọbụla ị nọ wee sụọ asụsụ Igbo, onye Igbo ọbụla nọ ebe ahụ ga-atụgharị n'anya mara sị onye a bụkwa nwanne m, onye a bụkwa nwanne m. O wee bụrụ ihe jọgburu udele na njọ ma sigbuo nkakwụ n'isi na onye kpọrọ onwe ya onye Igbo ma mụrụ gị n'ụlọ ma mụrụ gị na mba ofesi ga-emepe ọnụ o ji eri ji na ede wee sị na ọ maghị ka esi asụ, ka esi ede nakwa ka esi agụ asụsụ Igbo. Okeke nwaanyị dịkwa ntị njọ o. Ajụjụ wee bụrụ, o nwee ihe mere gị echi ifuo, kedu ka a ga-esi chọta gị? Ọ bụrụ na ị so na ndị dị etu a, jụkwa onwe gị ajụjụ a ma saa ya. Ọ ga-enyere gị aka ka ị bido n'oge wee kwọba ya bụ mmiri oge ọka dị n'obe ọkpa tupu o rie isi gị. Ya ka mụ bụ ọkachamara n'asụsụ Igbo, nwaada ndị Igbo ji eje mba ji wee mepee YouTube iji were nyere ụmụnne anyị aka ka ha wee nwee ike ịmalite mụwa asụsụ Igbo obere obere. Aga m agba mbọ ime nkụzi m ka ọ dị nkenke ma dịkwa mfe nghọta, nke na ma onye ukwu ma onye nta, ma okoro ma agbọghọ, ma okenye ma nwata ga-enwe ike ịghọta ya nke ọma. Oke ma ọrụ gị bụ isonyere m na YouTube site n'ịchọta aha m nke bụ @igboteacher_St.Angel. Ajụkwana m ihe m ji wee sụ ya na Bekee, maka ama m na ọ bụrụ na ntụgharịa ya sụọ ya n'Igbo, anyị agaghị aghọta ya. Echefukwala ịsọskraịbụ ma metụkwa aka na mgbịrịgba nke dị n'akụkụ ya ka ọ ga-abụ oge ọbụla m tinyere ihe onyonyo nke ga-abụ ihe onyonyo nkụzi Igbo, i nwee ike hụ ya ma lelekwa ya ma mụtakwa ihe nkụzi dị n'ime ya. Ezigbo aha m maka ndị na-amaghị m bụ Ezenekwe Angela Nkemakọnam. Enwere m nzere NCE na B.Ed n'asụsụ Igbo. Nke a ga-eme ka ị mata na ụkwa a na-apị na mkpụrụ dị ya, maka na abụ m akwa akwụrụ n'asụsụ Igbo. We are going to be mixing our teaching with English for a better understanding. Please like, comment, and subscribe to my YouTube channel @igboteacher_St.Angel. Ọ bụ na ị na-anya na ihe onyonyo anụnwa, ị ga-ahụ ka esi wee dee ya. Gbaa mbọ supee ya dịka m si wee supee ya n'ihu ebe a. Kedu ka ozi ọma anyị nụrụ kịta dị gị? Ọ dị gị obi mma? Ọ bụrụ na ọ dị gị obi mma, try and tag your friends and well-wishers, especially those that doesn't know how to speak Igbo language. Tag them in the comment section so as to motivate me to embark on this journey. Thank you and God bless you. Ka emesịa nụ.